mana ihe butere bụ na ndị bụ ụzọ chi Naijiria bụ ndị a na-akpọ Portuguese batara chi Naijiria ọ danara ọfụma vana ndị Britain bịala chile Naijiria bịa fụ Hausa ọbụna amamive nkebe ka nke ndị Hausa ha rekọdụ iveva fafụ Yoruba ọbụna amamive nkebe na Yoruba nọ n'ala fa rekọdụ onye ọfụma ma ha batazila n'Igbo ọbụna nke Igbo maali ka nkebe ya kpatara ha ji si na Igbo enwere eze. Igbo nwere eze ihe ji ama na Igbo nwere eze bụ na ọbịbịa nke ndị ọcha ekere olu 500 years ma ebe ị nọ dị more than 3000 years dị in existence. Ihe ji egosi gị na ọ bụ eziokwu bụ na onye ndị ọcha si na onye ahụ batara Naijiria foundụrụ Naijiria Naijiria ọ na-efu efu anyị ede efu efu anyị nọ be anyị bilibe anyị ndị ọcha nwee bịa ma onye ọcha bịaziri na si na ya batara anyị ọ bụrụ eziokwu. Igbo nwere eze bikwulu beba ihe niile ha na-eme dịlị beba ọ bụ na ị na-aghachi azụ cheki iwe nne ịmata na eziokwu mana ihe emeli o ji dịka oyile eziokwu bụ na mgbe ụwa bụ ụwa na nwa eze na-ejere odibo nwa eze na-ejere akwụkwọ ndị gụrụ akwụkwọ mgbe mbụ na mbido bụ nwa gị nke owu dị lezi na-enwere ihe ọ na-alụpụta n'ụlọ ịkpọli akpụ ya ndị ọcha ka ba zụọ ya nwa gị na-dị ume na-echute ibe ihe ezipụrụ ya ezipụ. Ndị nke ha bidozila akwụkwọ mgbe gboo bụziala amamihe tie n'isi be otu ị nọ taa ị nwere nne na nna mgbe ị na-akpa aba ịkpọrọ aba nke gị ma ekezi na nna gị zụrụ gị n'akwụkwọ ịkọwa maka onwe gị ọ bụrụ na o nwere nzele ịgụtachara n'akwụkwọ bụ nke onwe gị ka ị na-ekwu. Ya sịrị na nna gị gụrụ bụ prọfesọ ị na-ekwu ọbụla gị bụ prọfesọ ị na-akọ ọnụ gị bụ prọfesọ Nwaada Onyinye onye dị otu a dị otu a maka irie ka ndị Igbo ji kpozili isi nye n'akwụkwọ taa nye butekwulu gị ebe a maka na ọ bụ na ị maara na Igbo nwere eze mgbe mbụ na ịka abịarọ na ịka nọ na be gị debe gbasara ihe gbasara Igbo nwere eze nke pụtara na Igbo nwere eze makwulu na Ezevede. Ihe njijikọ gị na Igbo nwere eze ma na Ezevede bụ na onye ị nọ n'obi ya bụ His Majesty Eze Chukwuemeka Ere eze dị Igbo eze ọra nke ọgwụ na-ele n'ịnọ and eze Akajọba Igbo. Igbo nwere eze. Onwe ihe unu na-asọ onwere ihe emume ndị ọzọ na-eme unu na-adị eme onwere ihe oriri ndị ọzọ na-eri unu na-adị eri onwere ebe a na-aga ndị ọzọ na-aga unu na-adị aga ya onwere ihe unu na-asọ na obodo a. Akenere m unu bụ ndị onyonyo bịara m ma ndị na-eme nchọpụta ihe onyonyo na anyị egwu na-emu ọ bụ Ijueri Kingdom n'Enugu Aguleri. So ihe unu na-ekwu dịrị maka onwere ebe anyị na-asọ anyị ji pụta anyị pụtara ụwa kwude obodo onwe na obodo onwe nwere nnekwu nsọ. Ụwa bụ na onye ọbụla bụ nwaanyị ụdị nwe ijiri ese okpu mmemme nwaanyị anọ na Mezis onye agwa nwere ike ichili onye siri olu onye chili echichi nri o ji eli onye ọbụla kpụ okpu n'isi nwaanyị anọ na taịm enwere ike isilie nri o ji eli and na nwaanyị nọ na be die enwere ike ịkrọsụ iso nwoke ọzọ iwe ọsọkwa anya abụrụ ọsị abụrụ gọvanọ ma onye na-anụ ya abụla akandị na nwere ka arapụ akandị ya ga-esowe gọvanọ. Ọ bụ nnekwu nsọ na anaba anyị nke a na-aga onye menye na di onye abụnịnị na odi abụnị na-anụ ya ka ya ga onye di eme abụ na ọmarụ di onye abụ na-egbu nwoke na-egbukwu nwaanyị
nke ọzọ bụ na nwaanyị a na-akwa di ya ọbụna di ya nwụrụrụ ọnwa na-akwa di ya. Oge mbụ ka a na-eme mgbe arụ, mana kịta emezili ọbụla ọnwa na-esi 6 months. Ọ bụ na-abịa na nwaanyị ahụ na-akwa di ya na o nwere iwe ga-eme nne ka nwaanyị ahụ na-akwa di ya jee n'ibe ya ekute mmiri ka onye na-echi echichi bue iwe na mmiri na enwere ka ọ na ya nwoke ya na nwoke ahụ nọkọrọ n'oche, nwoke mali nwoke so nwatakịrị na-eke okwu mgbara ọtọ, ma ọ bụrụ nwoke mali nwoke na o nwere iwe je nwoke mali nwaanyị bana aba nọkọrọ n'oche. Ọ bụ nnekwu nsọ na anaba anyị. Nọmba 4, ọ bụ na aghata ọbụna onye ọbụla bụ onye Aguleri anyị nwa anwa na-ekwu okwu n'ibe ọra juru na tupu na iji ekwu okwu wee jili ebe a na-akpọ alọ bụ iwe eji eme gịnị? Alọ bụ iwe a ji agba ndị nze okwu. Ọ bụ na ndị nze izuse n'ebe anyị n'ihi eji alọ n'aka ịnwa na-agbawa okwu. Alọ ahụ iji n'aka gosiri na okwu ị na-ekwu bụ eziokwu, na iji dị ya n'aka na ọ nwere ka ị ya atụ ntụ. Ijide alọ ahụ n'aka, alọ akpọrọ ya ka alọ ahụ nene ya bụ mbido iwe eji ebido ememe. Ijide ya n'aka ị na-ekwu okwu n'ibe mmadụ nọ, o nwere ka ihe itinye ya ntụ na ebe ahụ nne ya dadogosi obodo. Ya bụ nsọ anyị nwere. Mgbe mbụ anyị nwegasịrị nsọ dị iche iche ma oyibo bịara. Ọ bụ na nwaanyị nọ na taịm dịka ode mgbali unu mbụ, ama niile dị n'ebe anyị niile nwaanyị a na-agarị ya ịbata galin na o nwere ibe anyị ga-eluse nwaanyị anọ na taịm eje ava avụva wa gazite iwe niile abụ oyibo bịara mebie ya, mana emechara onye na-regret ya na o nwere iwe ọ na-eme. Ama abụ nene bụ ama ọbụla bụ ama niile dị n'Enugu Aguleri, dị na Aguleri niile. Nwaanyị anọ na taịm a na-abịarọ gatụwa kwuwere ama abụ na owu kwuwe, o nwere ama na gị lusie ịgọ ngwụgwọ gazite ganya. Ọ bụ iwe abụ bụ ebe anyị kwuru Chukwu debere anyị ji dị asọ na-eme anaga mmadụ ime ndụ eto ogologo bịa agaghị ime ogosi na ịbụ n'inwere nsọpụrụ n'ime Chineke. Nọmba 5, ọ bụ na-abịa n'ebe anyị a, ọ bụ na-aṅụ mmanya, nke a bụ ya dịgịcharị mkpa. Oyibo melie na-emezie ọbụna o nwere ozi nsọpụrụ. Asịrị na-eme pati, asịrị na-eme okeshọn, asịrị na-eme ebe ọbụla niile na-eme nwoke na nwaanyị anọkọ ebe ịnọdụ n'ebe ị nọ gị na ụmụ nwoke nọdụ ebue gị mmịa maọbụ mmịa tie na kọpụ maọbụ ibu na bọtụlụ ịkpọ onye nwuwe ozugbo na-emeri ya na ebe anyị. Na nwaanyị ọbụla egbuere mmanya ị ga-egbuse nwere nwaanyị gbuse, ọ bụrụ nwoke nọ n'ebe anyị gbuselie ama ka nwoke a dị ọsọgodi ya bụla dị etu a ị ga-egbuselie. Na nsọ abụ niile bụ ndị nsọ Chukwu gụrụ ndị gboo na-eme, ma ndị eketa ya na-emerozi ya na ije n'ibe na-eme asịrị na-eme pati kata ma ọ bụ na-eme iru nwoke na nwaanyị. Inye ịkpọrọ mmịa onye ebulu mmanya ọwụwa na-abụ okwu kolokolo ọ dịburu mbụ n'ala Igbo n'owu ụzọ oyibo nya mechara ncha niile mmadụ jiri ọmazialị nsọpụrụ. N'ala Igbo ihe ndị eji mara ndị Igbo erika. Ndị Igbo na-agba mmanwụ, ndị Igbo na-agba mkpe, ndị Igbo na-eme ọmụgwọ, ndị Igbo na-eri ji, ndị Igbo na-eme ihe ndị ọzọ dị iche iche ejiri mara ha. Ndị Igbo na-agba mkpe, ndị Igbo na-eme ihe ndị ọzọ dị iche iche ejiri mara ha. N'ala Igbo enwe ndị echiri echichi n'agbanyeghị na ihe ha yi n'ahụ ha ga-ekpurila okpu acha ọbara ọbara. Kedu ihe ọ na-egosipụta? Nwoke ọbụla ị hụrụ n'ụzọ na-aga n'ekpuru okpu a na ọ na iburu onye Igbo ị ga-ama na onye a
bụ onye echiri echichi ka ọ bụ onye ọbụla bụ onye Igbo mechiri gị echichi enwere ike igbu ya bụ okpu gị nwa okpukwenụ okpu kedu ihe okpu ahụ na-akọwapụta n'ala Igbo kedu ihe ọ na-egosipụta ibe jụrụ amaka okpu bụ okpu mme bụ ihe ọ na-egosi bụ na onye a echizugo echichi enwere n'obodo ya n'ala Igbo onye na-echiri echichi na-ekpuru okpu a bụ okpu mme ga n'ezi onye ọbụla izuru bụ okpu mme ma na ọ bụ onye echiri echichi ịma na-ajụbụ oge mbụ echichi esi gị na echichi dị n'ụdị n'ụdị na-enwere eze nwere echichi nke nze ukwu na-enwechara echi dịche n'iche n'iche den ma ibi na-enwere echi dị n'iche n'iche ahụ na ana Igbo obodo ọbụla nwere ka ha ji echi echichi nkebe enwere ndị na-echi nze ukwu nwere ndị na-echi chief mana vancha bụ echichi ebe obodo ịnọ na ya bụ Aguleri na-echi echi nkebe ha na-ebido na mmanwụ na ekwu wee luo na ogbu anyịnya so na onye ọbụla ịvụrụ ala n'ezi ka okpukpu mme ịvọpụta bụ na onye abụ echigo echichi Aguleri ma ọ bụrụ na n'obodo a ka ị bụla onye aka okpue na-ekpuru ya na nkịtị onye ọbụla ya ekpe bụ echila echi ana okpu mme ọ bụrụ ndị ọzọ inwe ike imekọta ịvụ blak ụbụrụ ya bụ nke echi na okpu mme den abịa n'echi nke eze ijibụla ese mbụ enwezila igwe na nke ọ kọwara gị si gị nọọ o bidote na Warrant Chief ndị ọcha bịala nne chọlụ divide and rule kelili because of divide and rule ava kelili enwebezie igwe ọ bụrụ eze nọ igwe so ọ dị ka ibe gbasara okpu azọ ngịa na okpu bụsa ndị chiri echi na-ekpe ndewo Ọdụmobi dịka esi kọwara anyị ụfọdụ ihe ndị dị iche iche ejiri mara ndị Igbo na eji marakwa ndị obodo a bụ Aguleri ana m ekele gị n'aha anyịnwa bụ ndị onye Igbo ndị na-eweta ihe emume ejiri mara Igbo ana m ekele gị na-asị gị daalụ ndị ọzọ mụnwa na onwe m n'ụzọ nke m na-asụkwa unu na-ayọ unu ka unu jisie ike na ọrụ ihe gbasara Igbo na-etinye uchu ibu Igbo dị alụ rinne ihe ibu Igbo ji dị alụ bụ na isi ebe a na-ezo ndị nke ọzọ esi akụkụ nke ọzọ na-amịsị nwee na-asị na Chineke ji agba unu ume nye unu ike ka unu nwere na-enwepụta na-egosikwa ndị mmadụ maka ihe niile omume na ejimmara Igbo sasị m unu na-ekpere unu ekpere na Chineke ga-edu unu na onyere unu na onwe ihe ọzọ anyị na-eme na anyị ga-achọkwa unu ka unu bịa nọnyere anyị wee mụtakwa karịa ejikwu m ohere a n'ezi gị ka unu bịa n'ọnwa Nọvemba dị na 7 na anyị na-eme nleta nna anyị bere ọ bụ ihe na-eme mgbe ọbụla enweghịla ọya bịala mba ụwa a na-akpọ COVID-19 ihe ka bịa obodo a kesie African America ka bịa na obodo a dị 160 mana maka ihe ọya na amachili emume dị iche iche anyị ga-emezi n'usoro ji eme ka ọ bụrụ sọsọ anyị bụ ndị Igbo nọ so ana m ezi gị ka ị bịa ndewo.